Oge iwe ihe ubi bụ oge ndị mmadụ na-agbakọta inye Chineke ekene maka ichekwaba ha nakwa ime ka ihe ha kọ n'ubi wee gaa nke ọma. Nke a mere ndị obodo Ichida ji wee gbakọta n'ụdị pụrụ iche iji wee kene Chineke. Ndị obodo Adazienu ji wee gbakọta n'ụdị pụrụ iche iji wee kene Chineke maka ihe ọma o mere ha. Ndị obodo Adazienu bụ obodo nọ na kansụl ime obodo Anọcha n'oge ha nọ wee lie elimji nke afọ a. Elimji ọfụ nke afọ 2024 n'ụdị pụrụ iche ndị eji okwu ha agba izu na Adazienu pụtara ha tiri mmọnwụ gbaa egwu dịgasị iche iche na eme ihe ejije. Ngozi Obileri nọ ebe ahụ ma weta ozi a ka anyị soro Ngozi jee Adazienu. Ngwa ọ nabatachara ndị bịara leta ya na obi ya ka Igwe Adazienu bụ Igwe Alphonsus Okpalechelu gabara na ụlọ ọgbakọ nke ndị Adazienu nke dị na Nkwọ obodo ha ya na ndị ichie na ndị ọdịnala ya na ya so aga. Oge ọ wachara ọjị bụ Igwe Okpalechelu, ndị otu a na-akpọ Omembelede bụ ndị bidoro mmemme ahụ n'uju ya site na ịgụ egwu ọdịnala ha na-agụ wee bata na ya bụ ebe ọgbakọ. Nke a nyeziri ohere iti mmanwụ dị iche iche. Mmanwụ ụfọdụ ndị si na Adazienu wee bịa, ndị gụnyere Anụka Adazienu, Azontoneni, Ihukwu Akwaeze, Okwomma na Ekwulo Adazienu. N'okwu ya na ọkpụrụkpụ ihe iri ji ọfụrụ na-eme n'obodo ahụ, Igwe Okpalechelu kọwara na ọ na-eme ka ha nọkọ ọnụ n'otu ma kene Chineke idebe ha ndụ na ime ka ha kọpụta nnukwu ihe n'ala ma nọrọ n'oge ahụ kpee ekpere maka ndụ, akụnụba na inweta ihe akụ na ihe enwe n'afọ na-abịanụ. Onye ji ọkwa Onowu na ya bụ obodo bụ Chief Edward Ezeokonkwo kọwara na Adazienu Igwulube Okotu bụ okenye n'ime ụmụ itoolu ndị Okotu clan ma bụrụkwa ndị mbụ na-eme mmemme awamji, nke ọ ga-abụ ha mechazịa ndị ọzọ amụkọrọ ha na ha esoro mewe ka esi wee tọọ ibe ha, ma kọwakwa na ya bụ mmemme iri ji ọhụụ na-enye ha ohere ịnọkọ rikọ ma nwụkọ kwa afọ ma nọrọkwa n'ebe ahụ kpọkwuo ndị nna nna ha, kelee ha otu ha si wee na-edu ya bụ obodo ya nakwa ka ọ dịrị obodo ha na mma. Onye ji ọkwa President General nke Adazienu Town Union bụ Maazị Emmanuel Chigozie na ozi ekele ya nke onye gụpụtara na ya bụ mmemme bụ odeakwụkwọ izuzugbe nke Adazienu bụ Maazị Ejike Onyekwelu kelere ndị niile tụkọtara aro ma wepụtakwa ego ha ịhụ na ha kwadoro ya bụ mmemme erimji ọfụ nke afọ a, ọ kachasị n'ebe ọ gbasatara inye ụmụntakịrị nọ na prima ndị gbara ndị nke mbụ n'ogogo ha nọ na ụlọ akwụkwọ prima niile dị n'obodo ahụ site n'inye ha N$10 n'otu bụ atụmatụ ha tụpụtara iji wee kwado ụmụntakịrị na-eto eto na be ha ka ha gụnwuo akwụkwọ ịbụ ọkammụta. Onye isi ndị chịkọbara ịwa ji Adazienu nke 2024 anụnwa bụ Maazị Chidozie Emegwalụ kọwara na obodo ha anaghị alaghachi azụ n'ihe gbasatara ịkwado omenala Igbo ma kọwakwa na ndị Adazienu bụkarịrị ndị ọrụ ugbo. Anọzi na ya bụ mmemme wee kpuwe okpu nye otu nwatakịrị nọ na ogogo prima so na ndị ritere erere N$10,000 n'ihi na ọ gbara onye nke mbụ ma bụrụkwa onye ewepụtara otu mkpụrụ ọka n'ime ọkpa ekere ha niile karịrị mmadụ 20 n'ọnụọgụ. Site na Nkwọ Adazienu, abụ m Ngozi Obileri.